Ọ bụrụ na ị ma na ị na-aya ụkwara, maọbụ na o nwere onye nke gị na-aya ụkwara nke ndị oyibo na-akpọ cough for a very long time, ikekwe ịnwana ọtụtụ mkpụrụ ọgwụ dị iche iche mana anya bụ ihe ekweghị ana ana, nwanne m, bịara m nso. Ọ bụrụ na ị na-ege ihe ozi a, biko kaba arụ tụsa ihe ozi a. Try to share this message, maka ya bụ ihe ga-enyere aka wee zọọ ndụ ụmụnne anyị. Ọ gara ịmakarịsịcha nke ukwuu na ọ bụrụ na ị wetara m mgbọrọgwụ akị inu, bitter kola root. Mana ọ bụrụ na ịfụ bitter kola root, biko jee chọwara m bitter kola seed, akị inu. Wetara m akị inu opekata mpe na gafee ihe dịka 15 to 20 pieces. Nke unu na-afụ ihe a na-akpọ bụ akị inu ka ọ bụ nne ya. Ọ bụrụ na ị wetara m akị inu, then mee gịnị? I wetara m ginger. I wetara m ginger ụdị unu na-afụ. I wetara m gịnị? I wetara m garlic. Ọ bụrụ na ị wetara m garlic, i wetara m lime, oroma nkịrịsị, and also pure honey. Kedu ka ị ga-esi mee use of it? Nke bụ na ọ bụrụ na ị weta this ingredient m gosiri gị, ịsaa ya ọfụma, were unu sara ya, isueru ya esueru, maọbụ grind ya grind.